Daalụ. Badigo ready. Ngwa kedu ndị ogene boys a ka ebe pa nọ? Biko pa bịa nso pa ya edubata ndị nke a. Afọ m ka nna m nwoke ogene nwa ọzọ ụka na ọ na-enye ụmụ azụ thumbs up. Yeah, you want to put that in the phone. Ichie Chukwu n'oso Maazị Ugo Demeze mmadụ Chukwu Nwada Kamsio-Chukwu Maazị Kamsio-Chukwu Maazị Kamsio-Chukwu Maazị Obiano Victor Obi gịnị? Ọnwa na Obiano ka ọnwa Obiano? Maazị Richard Obi biko kopụrụ ụnụ aka biko nụ kụọrọ ụnụ aka. Ndalụ onyeisi bụ ebe a na-arụta ndị otu ọbara dịkọtara ọnụ ndị mebere ya bụ nna nke pụtara onye nnagide, nne nke pụtara onye nlekọta na ụmụaka. Ezinụlọ bụ ụlọ akụkọ mbụ nwatakịrị na-ebido. Ọ bụ ọrụ dịrị nne na nna ịkụzi ụmụ ha agwa ọma. Ha malite agụmakwụkwọ, ndị nkụzi ya etinye aka n'ịhazi ụmụ ha. Mana ugbu a, ụfọdụ nne na nna na-anọ n'ihu ụmụ ha na-asị asị, na-alụ ọgụ, na-eke okwu abụghị eziokwu. Ụmụ ha na-ele anya, na-amụta, were asị ahụ na-eto. Maka na ndị Igbo sere nne ewu na-ata ọbara, ụmụ ha na-ele anya. Ndewo. Kụọrọ ụnụ aka. Maazị Obialọ, ikwuru nke ọma. Akwalite ajọ ọnọdụ anyị nọ n'ime ya. Nke mbụ, asụsụ na omenala alaala. Ụfọdụ ụmụaka amaghị ala Igbo ha, aha obodo ha, ejiji na nri ndị Igbo. Onye amaghị ebe mmiri bidoro maba ya, ya na-ama ebe ọ kwụsịrị. Nne na nna na-enwe ezi ohere ịkụziri ụmụaka ihe ndị a n'ụlọ. Nke na-ewute mbụ na ụfọdụ nne na nna amaghị ihe ọbụla n'Igbo. Kedu ka anyị ga-esi nye ihe enweghị? Ndewo. Ana akwụkwọdo aka ebe a biko nụ. Banye maka nri. Agụụ dị nke ukwuu. Ewere akata ndị egocha ahịa egosi ihe oriri. Agbara aka n'ata iri nri mgboro abụọ n'ụbọchị inyekwu ihe n'obodo anyị. Ma chetakwa na ọ bụ onye racha mmanụ ụka wee baa ya ntị. N'aka nke ọzọ, o doro ewu na ọkụkọ anya na ndị ala anyị anaghị eriri eji mara ha. Iji maatụ
tupu okirite. Anyị na-eri ma na-akwalite ndị bekee dịka Indomie, pizza na nri ndị ọzọ. Ụmụnne m, anyị were chefuo na nri anyị bụ ọgwụ anyị. Ndewo. Dịka na-akụkwa n'aka ebe a kọọrọ ụlọ ya aka. Ọ chọrọ ihe? Enweghị ọrụ akacha n'ebe ndị ntorobịa anyị nọ bụ isi sekpụtụ ihe na-ebute ọtụtụ arụ n'obodo anyị. Otu n'ime ndị na-ebute ọrụ a bụ leghara anya na-eleghara ọrụ ugbo. Ndị na-eto eto achọghị ileba anya n'ọrụ ugbo. Ha chachere aka ha nye n'ụzọ ego mbute ma chefue na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Nke abụọ, enweghị agụụ ịmụ ọrụ. N'oge mbụ, ụmụaka gụsị akwụkwọ, a na-aga mụọ ọrụ ma ọ bụ ahịa, enweghị ike kụziere ya uru na ọghọm. Nke a ga-eme ka onye ọbụla tinyere uchu na ya mee nke ọma. O nweghịzi onye chọrọ ịrụ ọrụ. Ha chefuru na akwụkwọ nsọ kwuru sị, onye ọbụla na-eru ya ọrụ ya erikwala nri. Ihe ọzọ na-ebute ọrụ a bụ ndị ọchịchị obodo anyị. Ha anaghị akpachapụrụ ndị na-eto eto anya site n'ịhụ na ha nwere ọrụ ma na-akwụkwa ụgwọ mgbe o kwesịrị. Kama a na-achịrị ego niile a ga-eji leta ndị a na-achị anya kesara onwe ya. Nke a meziri ndị ntorobịa anyị ji eme ọcha ya bute, ọcha ehu ya si bute. Hei, Chineke mere anyị ebere, oke mwụfu ọbara akarịala. Nke ọzọ chọbụrụ tere na njọ na smoke ahụ n'isi bụ nke a na-akpọ ịma mmadụ. Otu ndị ọrụ na-eru n'okwu si ewere ebe nke ha na-amaghị ya kwa na kutie n'ọrụ ebe ya ekwesịghị. Ihe niile wee mebisia, mmiri wee si n'isi gbarụọ. Ndewo. Iko kọọrọ ụmụ nwoke aka. Ndewo maka ohere a. Ọtụtụ ihe kpatara enwere ezi nchekwa n'obodo. Nke mbụ, enweghị ọrụ n'etiti ndị ntorobịa na-eme ka ha tinye aka n'ihe ọjọọ dị iche iche dịka izu ohi, ịtọrọ mmadụ na ndị ọzọ. Ọzọkwa bụ na ndị na-azọ ọkwa ọchịchị na-esi ụzọ aghụghọ eduba ndị ntorobịa iji mee ihe ọjọọ iji zọta ọkwa ọchịchị ha. N'ikpeazụ, ndị ọrụ nchekwa n'ime obodo enweghị ngwa ọrụ zuru oke iji rụọ ọrụ ha n'ụzọ kwesịrị ekwesị. Ndewo. Iko kọọrọ ụmụ nwaada aka. Egwu ọkụ igbo a na-akọ ya. Nke a pụtara na onye na-eme ihe ọjọọ ihere a na-eme nwanne ya. Ọ dị mwute na o nweghịzi onye na-ahazi ibe ya maka na nne na-ahazi ụmụaka amaghị aka nri na aka ekpe. Ekike anyị kwesịrị inwe anyị ga anyị dị ọgọ, mana ụwa taa ọtụtụ ndị ntorobịa ọkachasị ụmụ nwanyị na-ekezi ekike dịka ndị na-eje n'ụlọ oriri na ọṅụṅụ. Maka ya ka a ga-esi nwee ajọ omume dị iche iche dịka ịkwaso mmadụ iko n'ike. Anyị matakwa na ọ bụ otu onye siri kee ekike ka a ga-esi gwa ya okwu. Ugwu anyị dị n'ekike anyị. Ndewo. Nigeria bụ nnukwu nsogbu nke na-emetụta ma onye ukwu ma onye nta. Ọtụtụ ndị mmadụ n'obodo anyị na-ebi n'oke egwu ma nhụju anya n'ihi akụkọ ọjọọ dị iche iche a na-anụ kwa ụbọchị banyere ndị ogbu ọchụ, Boko Haram, ndị ntọrọ mmadụ n'ụlọ ha na ndị na-atọrọ ụmụaka n'ụlọ akwụkwọ. Nke a mere ọtụtụ ndị mmadụ enweghị ike imechi anya ha. Ndị kpatara ego
ezigbo nwoke kwọọlụ na ya aka Igbo ka m kwụrụ ọtọ maka na onye kwụrụ ọtọ okwu ya kwụrụ ọtọ. Ndị be anyị, ikwu anaghị bezi ya kpọtụrụ ezinụlọ si na ọrụ na ya anaghị akọ ka ọ ga-ahụ ụzọ kụziere ya maka na ihe onye anaghị karịrị ya. Ndị Igbo ibe m, okenye a na-achụ aja ọ na-arahụ ụra gara ịgba na be ndị mmụọ maka na a na-akụ mbe a na-ahụmanye onye anaghị ha ere ya ebe ihe a na-eme mana kama isi ike ga-atọ na ihe dị abụọ otu eme na ihe ọjọọ dị abụọ ma họrọ nke ka mma ọjọọ n'obi na-asọ onye nyere nsị ka ya mma nwata gịnị gburu nne ero gịnị gburu nna ero gịnị gburu n'aka ero ọkwa a na-achụkọ ịga na One loser. Biko kedu ụmụaka ndị kwuru biko ya na-efe biko Amen.
Wonderful. Please a round of applause for them. A round of applause for them. It is not easy. Hey. Please, where are the teachers? Please, to connect them on that because now they are asking all the people now. Go down, shift back. Go back. Bro, final connect, now don't be there. Thank you, sir. Gentlemen, they are complete dancers. A complete dancer. Contestants, please get ready. Igwe and Lolo contestants, get ready. What you think you need back here quickly? I'm on the level, people. Any go to Lucina. I have Karaka, and I receive it. That, Mama Jolene will let up is all people. I got your back. My country, make up for her neck and mind trouble. I got go her neck, but no beer, and I hear the price of people. I know pull out of quoi. Here, that gave me no smoke, each of us in the trouble. Terrible. I got one. I'm Mama for men around people for me. The cowboy. I got there, even and people with a proof. Cheer, Otago. Ichie, kedu Ichie Oka Agụmkpa?
na-ekele onwe fa. Ọ dị mma. Daalụnụ, daalụnụ, daalụnụ. Biko kọọlụ na ya aka, kụpụrụ na ya aka. Ọ na-afụgo ka o si wee gọọ ọjị. Ọ omenala jikọrọ Igbo ọnụ. Butelu ni ọjị. Eke, Orie, Afọ, Nkwọ. Anybody there know ọjị o? Oyisopi igwe bịa tọọ ọjị a n'obe ka anyị taa ya n'ibe. Ọmụmụ nwoke, ọmụmụ nwanyị. Anyị na-ayọ ogologo ndụ na arụ isi ike. Biko na akwụkwọdo aka ebe a kụpụrụ na ya aka. Igbo kacharo! Ihe a. Ụbọchị akara aka eruola dịka anaghị agụ ọgụ karịa ibu isi lata. Abụ m lele bụ ọla. Omekwara kwụsị okwu n'anya. Oyiri ngụba, ụbụrụ tupu. Arụkwara okwu na-eje ọrụ. Ụlọ na-eme anya. Nne na nna nwa ọ nọkwa ebe a. Ọ na-akara mmịa na ọdịmkpa. Abụ m dike zọ ọkpa n'ala. Alaba mkpịsị. Ala mụkọ ụka ji ọkwa chukwu na-arụ. Handmaids.com. Thank you.
butere ọjị biko onye nke ọzọ na-akwadokwa oyi afọ nkọ ndị anyị lee ọjị oisabilige bịa ka ọjị a n'obu ka anyị taa ya n'ibe anyị na-arịọ ogologo ndụ na-arụ isi ike ọmụmụ nwoke ọmụmụ nwanyị ihe akụ akụ ihe enwe udo na ịhụnanya anyị yọrọ ihe ndị a site na Kristi onye nwe anyị biko kụpụrụ ya aka ngwa igwe ihe agbala egwu kịta wee baa ka ịnọdụ ala biko oge ndị ọzọ na-apụta kwado ofe ọfụma abụ m ga-aga n'obu anụ ka esisiri ọ dị ise na ayọ alụ ọgụ na-abụ ọsara ojiri akpa mbọ utu bara igwe agụ shepi agụ isi na-ebe ogidi a na-agụkwara aka ebe a biko onye ọbachị eyi omu agha bụ isi na-ebe chukwu bụ ike ma na na-etu bụ isi na-ebe ogidi isi n'ebe ogidi ọmụ bụtara obi ntọrọ achada elu ihe ndị na-emeje n'obi ezuru ka eme adị na-akụcha abụ ekwe eme dị mpaka mpụ ọdọgbu agụwa ka mpụ ọtụtụ ihe ndị aka mpe thank you. Yes. Isi n'ebe ogidi. Yeah, isi n'ebe ogidi. Daalụ. Biko kọọlụ na ya aka. ụbọchị akara aka ahịa akara na-eru mkpọrọ taata odogwuibi aka gba maka aka ibe ya ahụ oke niile bụ oke ochi aka ahụ mbọ ahụdị igbo ahụ ogologo imi ya okwe dọkarachi udu mmiri na ọkọchị ahụ ga-abụ iyi ogologo gara mgba tupu akpanụ bụ onye chijidan ma ihe a na-etu bụ oke agụụ dịka ibe ya ọkụ nwere ọya nke gburugburu nọrọ ogbe oke iyi achọrọ nke emebe igwe ụlọ akwa
ọcha. Ndị be anyị ndewo. Kọtụkọ kago. Asa. Asa. Kopụrụ ya aka. Aha, nwanne ya. Biko ga-apụta ịzọ ọkwa bụlọọlọ. Ihe ga-egosi ihe ha ji bụrụ ọpụrụ iche ma tozukwa ịbụlọọlọ. Onye ụmụ nwaanyị ndị ọzọ ga na-elekwa anya. Ndị Igbo tụrụ ilu si na ọ na-agba n'aka na-ejiri enyo ele ya site n'okwu ọnụ ha, ọgụgụ isi ha, na egwu ha ga-agba. Anyị ga-amata onye tozuru ịbụlọọlọ. Ya mere anyị ga-agba ha jụrụ ọnụ, akọwakwa ebumnobi ma ọ gbakwa egwu iji gosi ọha na eze na ihe ha ji biri. Aga m akọpụta ụmụ agbọghọ ndị a n'otu n'otu ka a ga-gosi anyị ihe o ji biri. Onye nke mbụ bụ ọdụkọ na mba. Ọdụkọ na mba ngwa na-abịa. Mba na-apụta ihe a. Iche
iche n'ụlọ akwụkwọ anyị. Nke abụọ, aga m agba mbọ ka anyị na-eme ihe dịrị ndị nkụzi anyị mfe site n'ige ntị n'irube isi mgbe ọbụla. Nke ikpeazụ, aga m agba mbọ hụ na ụmụ akwụkwọ ibe m na-edebe iwu n'ụlọ akwụkwọ tiri. Ndị be anyị, ugboro atọ, lọlọ ọ dị ụkọ na mba. Lọlọ dị ụkọ na mba. Lọlọ dị ụkọ na mba. Lọlọ dị ụkọ na mba. Ngwa tiri na ewu ka ọ gbara ebubo na ha. Egwu bụ ya. Na-elecha. Aha. Egwu ka a na-eme. Kedu ndị ọzọ na-apụtanụ? Ọnụkwuru ya aka na o nwere na aka na-echiche ụzọ tupu apụlọgị. Biko, if you want to stand on one, you go bend down, please. Ka ndị nọ n'azụ wee na-abụ elu, you bend down, biko. Udo na ịhụnanya na-aga n'iru na amala dị iche iche. Ọ bịbụ na nwere ụbọchị taa ịzọ ọkwa n'ọnọ nnukwu ụlọ akwụkwọ anyị. Aha m bụ Nwaada John Francis anọchiri Ebubechukwu. Mana ife a na-eti mụ na achọrọ ịma ife a na-eti Achalugo nwanyị. Achalugo elelebe ego. Mmiri doro edo. Ọla mma. Ndị be anyị, ihe ndị a ka mma gbasiri obi nke mee nke mbụ, aga m ahụ na mụ na ụmụ akwụkwọ ibe m na-akpa ezi agwa maka ọganihu ụlọ akwụkwọ anyị. Nke mbụ, aga m ahụ na mụ na ụmụ akwụkwọ ibe m na-abịa akwụkwọ n'oge ma na-agakwa n'oge o kwesịrị. Nke ikpeazụ, aga m ahụ na nne na nna anyị na-akwalite ụlọ akwụkwọ anyị mgbe ọbụla ka ọ ha n'ọnụ. Ndewo. Biko kpọrọ m aka. Achalugo nwanyị. Achalugo nwanyị. Ngwa ya agba obere egwu.
Jackie Oloche. Jackie Oloche atalugu one. Okay, thank you.
Kọlu na aka. Ndị be anyị ekele m. Anyị jiri m ọnụ idere ndụ n'ala. Ya gazie onye onye biri ibu ibe ya biri. Ihe ọma ka anyị na-arịọ n'aka Chineke. Ihe ọma ka anyị siri anyị gọzie. Aha m bụ Ada Adaeze. Mana ihe a na-etu m. Mana ihe a na-etu m. Unu achọrọ ime ihe a na-etu m? Ihe a na-etu m. N'ezie. Wee ọzọ. Ihe a na-etu m. Mmadụ. Mmadụ ụkọ. N'ezie. Mmadụ ụkọ. Nne nwaanyị abụghị sọ mma arụ. Kama mmezi omume so. Unu lee m anya. Unu ga-ahụ na ndụ. Ezi nwaanyị dị ụkọ. Ọ dịka ọlaedo. Ọla dị oke ọnụ. Ọ bụ ụdị nwaanyị ahụ ka a chọrọ ka ọ bịa chịkọta obodo. Ihe ewelata ọmụmụ. M gara ime ihe ekwe na enwere m n'ụlọ ụlọ akwụkwọ. Nna nwa dị ụkọ. Daddy. Ọnwa dị ụmụta. Ugide. A na-eyi uwe akwụkwọ dị ọcha mgbe niile. Nke abụọ, aga m agba mbọ hụ na ụlọ ụmụ akwụkwọ ibe m na-agụsị akwụkwọ anyị ike nke ọma. Nke ikpeazụ, aga m agba mbọ hụ na nne na nna na-akwado anyị n'ihe niile anyị na-eme n'ụlọ akwụkwọ anyị. Ndewo m. Tolu ugboro atọ. Mmadụ ụkọ. Mmadụ ụkọ ọzọ. Mmadụ ụkọ. A na-akụkwado aka ebe a. Nna mmadụ ụkọ. Ngwa banyere ya. Nna mmadụ ụkọ. I don't know.
Your shoe, shine your face to show. I'll go only a way. All right. The school functionaries. Please, the school functionaries, wherever you are, you go and have to take it up. May I have a microphone to our mommy. The head boy and the head girl, please can you come out? The former head boy and the head girl, can you come out? I think I'm man of the people. If not, I'm going to love an hour. Handmaids.com. Assistant head girl, Eze Chukwuchiso. Disciplinarian, Ume Chukunonso. Boys, social prefect. Hi, Nato. Social prefect. Nato. They are not here, we disqualify you. Iko Onyeafo is handing over the lights to the incoming head boy. Ebe ọ pụta bụ gịnị? Etu nsi wee lụọ ọlụ in the fear of the Lord. Etu a ka esi wee lụkwa ọlụ nke gị. Ihe ọ pụta bụ na ọ ya eme karịa ibe ya na onwe ya mekwu. If this thing finishes, I will leave you here. Use your hand to block it. Use your hand to cover it. On a hand over now. This is trust. The outgoing head boy of this great institution of learning hand over the mantle of leadership to Okeke Kizito, to Okeke Osondu, to Osondu Victor. I know why you call Okeke the women. To Osondu Victor, to keep the light burning, to raise the flag higher, educational and morally.
the light has been handed over to the incoming head boy. As a question you do, and I promise to keep raise the flag higher and keep the light burning, both academically and morally. Transfer of power to the incoming head boy. Bikama Mandi now maka the Igbo contest, the Lolo and the Igbo contest, Mabadigo ready. These wonderful children put your back. Those ones standing here. This is the school functionaries. They make sure that the school rules and regulations are being kept from the health prefects, disciplinarian, punctuality, down to the head boy. Even they make sure that the school, the people call on the Parker, at this young age, they are already taking responsibility. How to reform a school and more. You can imagine before they get to secondary school, you are from high offices. Yes. And I hope you are going to execute your duties properly in the fear of the Lord. Yes, and teachers of Handmaids Basic School. I thank our guests. Every guest that brought out time to come here, we say thank you very much. We thank our executive of PTA, all the teachers, you did very well. Our children performed wonderfully. And I have to say this now, please, our emphasis should always be on training our children, because what is happening in the world today, they are trying to deprive our children of their heritage, that is Christianity. It's happening all over the world. Even in Nigeria, that's why one of the reasons why I believe they removed funding in education. Please, parents and teachers, we must train our children. I thank you all for your contribution. The event of today went very well. Thank you very much. And then the Igwe and the Lord, you performed very well, wonderfully, very well. And all our sponsors, Mandy Mellow launching, Mandy Walking, so the sisters, very well. MC DJ, thank you very much. God bless you all. Please a round of applause for the PTA chairman. Thank you so much. And of the Holy Spirit. You are wonderfully strong. We praise you, we thank you, we worship you, we adore you for today. Thank you for how you have been with us from the beginning of this ceremony up to this point. Thank you for the fair weather you gave to us despite the threats that you had in the morning. Thank you for health of mind and body given to us throughout this celebration, and none of us took ill in the process of rejoicing. Thank you for the joy we have shared. Thank you for the blessings we have received. Thank you for the success that we have been able to record
all in your name. Thank you for the gift of our parents, our friends, our well-wishers, and all those who came to grace this occasion. Thank you for our children and for the intelligence, the wisdom, and all that you have endowed them with. Heavenly Father, we continue to beg you to be with us, to bless, and to replenish the purses of all those who have contributed in various ways through the different activities and ceremonies we had. May your blessings continue to be with all of us. May you be with the staff, the management of this school, and they may continue to propagate the values of Catholic and handmaids education. As we leave this place, Heavenly Father, we beg that your blessings will go with us, that you accompany us all the way to our destination in safety and in peace. Above all, dear Lord, let your presence continue to be here and to be felt in and around us. We'll make our prayers, praises and thanksgiving through Christ our Lord. Amen. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Thank you. People God, you know very well. Okay, mine is just to appreciate the headmistress and the management of the school for this year's graduation party or celebration. In fact, why I was pushed to talk is that I saw something different from the usual way it used to be done. And I just said, let me express myself and appreciate people that made it to come out this way and in a beautiful form. Sister, the headmistress, thank you so much. The way you called out the prefects and made them more visible, because earlier before this year, they used to have prefects, but they are not really visible the way she made it this way. It shows we have a sister or a headmistress that's innovative. And permit me to say again that I appreciate in a special way Teacher Winifred. In fact, I'll have to say it. It's a way of motivating her and other teachers for their immense effort. I know it's not easy. Handling our kids, it's not easy. When you know that it's not easy, very soon holidays will come. But with every endurance and patience, they were able to do this. They deserve motivation. They deserve to be appreciated in a very special way. So all the teachers, kudos to you. I appreciate all of you. And in a special way, I'm appreciating Teacher Winifred. In fact, I want to appreciate her with a token of 10,000 naira. Because kudos to you, mother of many things. Last year, I know why I'm saying this. Last year, the head girl of this school emerged from her class, and she is Chinelo Ezechukwu. This year again, the head girl came from her class, and the assistant head girl also from her class. My dear, she needs to be applauded. It's not easy. That's why I came out to appreciate her and appreciate my entire head mistress. Thank you. Thank you very much. I'm a man of language. No wasting our time. I just wish to support the last speaker because actually the handmade Infant Jesus is doing great. More especially with the presence of the new headmistress we have. She has a scientific approach to every situation. Making it short, I'm also delighted to say that I had two of my wards that one did her first Holy Communion, and two of them what do we call it? One in the confirmation at the same time. So I'm really delighted. I'm happy. People are doing well. So in making it short, I support sister with her administration with 20,000 naira, and also sister Wilfred with some of 10,000 naira. 10,000 naira. Pharmacist. Darling. I take it is the overall result of everything. For those who think that we are looking at just finance, no. Not just finance, but finance is part of it, of course. I need Lego.
for the, let me call that of Igwe. The third position is Igwe Okago with 45%. Third position. Igwe Okago, stand up. Let's see. Igwe Okafia has 97%, second. They are all winners. Because you will join the prefect. That's there. Alright, stand up. Put your hands together. Follow your hand. Achalu go one. Achalu go one. You are the second. Who is Achalu go? Stand up now. You now join the prefects. You are the second. The third is Achalugo. The second is Odukonamba. And then the first is Maduko.
Congratulations.